Nsobude akwa m akụwi na mmiri ọ bụ gịnị ndị be anyị ọ bụ gịnị nọ legodu obodo ọma nke Chineke kechara nnọọ wee hazicha ya nnọọ nke ọma wee chọọ ya mma ka ndị na-achị ala anyị jidere wee kpụọ ya n'ala wee gwọọ ya na mmanụ ncha nkọta. Arịrị etola m afọ ihe nke a ọ bụ ọgwụ ọ bụrụ ọgwụ ọ gaghị ere. Ị hụkwara kemgbe Adam na Ifu na-agba ọtọ ka a gwawara anyị na obodo ga-adị mma, obodo ga-adị mma, obodo ga-adị mma. Chai, mgbe na-ajụ sị obodo ga-adị mma, obodo ga-adị mma, olee mgbe ọ ga-eme? Obodo a ọ ka ga-adịzikwa mma ọzọ? Enwere m ụsa obodo a ọ ga-adị mma ọzọ. Aga m akwụ na ihe a ga-eme ka o wee dị mma. Naanị nsogbu m ga-enwe bụ olee ndị ga-enyere m aka ime ka obodo a wee dị mma ọzọ. Obodo ga-adị mma maka m jụọ ọ bụ mgbe atụrụ pụrụ mpi. Ndị be anyị malite n'afọ 1914 wee ruo na Nọvemba n'afọ 1960 ụdị asụsụ a bụ obodo ga-adị mma, obodo ga-adị mma. Ọ dịkwa n'oge ahụ n'ihi na ọchịchị ka nọ n'aka ndị ọcha. Isi na ọba asị jee jụọ papa mụtara papa gị. Obodo ga-adị mma malitere naanị mgbe ọchịchị banyere n'aka ndị agbata obi anyị ndị ọjọọ. Ọ bụ kemgbe anyị banyechara n'ọnọdụ obodo ga-adị mma, obodo ga-adị mma n'afọ 1960 ka ihe niile dawaziri obodo ga-adị mma wee ruo taa. Nsogbu dị ụmụnne m, ma obodo ga-adị mma ma obodo agaghị adị mma, ihe m chọrọ ịgwa unu bụ nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Ya mere anyị chọrọ nnwere onwe, ma achọrọ m ịgwa gị ọ bụrụ na o mee n'izu ya eme n'ọnwa. Ma naanị ndụmọdụ na aka m na-adọ gị na ntị gị onye na-ege m ntị bụ
ga-enwe isi, n'ihi na o nweghị mgbe ị ga-eji ọnọdụ anyị nọ taa n'obodo a wee tụnyere mgbe anyị ga-enwere onwe anyị. Ya mere tinye onwe gị n'ekpere, n'ihi na ọ ga-emecha mee otu ụbọchị. Ọ bụ ihe anya mmiri ma bụrụ ihe na-ewute m karịsịa, wee nye ọtụtụ n'ime anyị ndị na-ejighị ntị anụ ihe gbasara nnwere onwe anyị, wee na-ajụ sị ndị dị otu a ebe ka ha kwụ akwụ. Tụfie akwa ihere unu na-eme m, maka ha na-abụ ndị kwuru okwu ọjọọ megide nnwere onwe anyị, ma ọ bụ rie aka azụ mee anyị sabo. Unu ga-ata ahụhụ ya, n'ihi na ihe onye emetara ka na-arụ ọrụ. Maka na anyị si otu a wee gba nkịtị, mmiri erie anyị. Anyị jikwazi ntị anyị wee nụ, were anya anyị hụkwazi ya ihe ndị agbata obi anyị mere ụmụnne anyị n'ụzọ ụwa anyị nke dị n'Enugu steeti nakwa Mkpọ nke dị na Anambra steeti. Ụmụnne m wee na-ajụ ebumnobi ndị agbata obi anyị, ọ bụ na anyị ga-agbapụrụ ha n'ala a? Mbanụ, ọ gaghị ekwe omume. Ọ dị egwu. Ụdị mmiri ozuzo m na-ekwubu ndị ahụ pụrụ ụmụ Ijipt mgbe ha na-achụ ụmụ Izrel ka ha gbue. Mmiri ozuzo abata, ọ ga-egbochi ihe rụrụ arụ, maka na ihe rụrụ arụ dị n'obodo a bụkwa ihe dị egwu. Nwa agbọghọbịa chọta ọrụ, edispechinie ya. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe ọjọọ. Nwa okorobịa chọba ọrụ, emewe ya come today, come tomorrow. Ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ, o sokwa n'ihe ọjọọ. Ndị na-achị anyị bute ego ha ga-eji lụrụ anyị ọrụ, abụrụ ya wee gbalaga. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ. Ikwefu ọbara ebe niile, esemokwu nke dị na nzukọta. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ. Mpụ na arụrụ ala niile ka ejuru oche ọchịchị. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ. Tribalism, control mentality. Ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ, ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ. Chukwu zitanụ mmiri ozuzo gị, site mmiri ozuzo gị ka o kpochakwa ihe rụrụ arụ. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Naịjirịa chọrọ ekpere, Naịjirịa chọrọ deliverance. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Naịjirịa chọrọ ekpere, Naịjirịa chọrọ deliverance. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Ndị be anyị, aka m nọ na-ajụ ajụjụ ma o nwere ihe agbara n'ikuku nke mere ụbụrụ isi anyị na ọgụgụ isi anyị ezughịzi oke, nke mere na anyị adịghị eche echiche ọbụla banyere ihe na-eme anyị. Ndị agbata obi anyị ejirila ịhụ ego n'anya wee mere anyị, wee merekwuo na anyị enweghị eze nke anyị ji enwe nsọpụrụ. Ọ dị egwu.
anyị kwesịrị ka emere ebere. Chineke kwere ihe ọjọọ. Ndị be anyị n'ihe anya na-ahụ, anyị kwesịrị ịma na akwụkwọ nọ n'akịrịka. Ndị agbata obi anyị nwere atụmatụ ọjọọ dị iche iche ime ka obodo a bụrụ obodo ndị na-akụ isi n'ala. Ma ị kwere ya ma ị kweghị ya, ị nwere ike si na ọ gaghị ekwe omume. Nke ahụ bụ n'ụlọ gị ka ị nọ na-ekwu ya. Iji mee ka ịghọta ihe m na-akọwa nke ọma, edebala aha obodo a eri oke na mba ụwa n'obodo eji ịkụ isi n'ala wee mara. Ịbịazie na konstitushọn obodo a bụ Naijiria, o nweghị ebe a kpọtara ndị nke Kraịst aha ma ọ bụ chọọchị n'ụdị ọbụla. Ihe ejupụtara na konstitushọn obodo a bụ ihe gbasara ndị agbata obi anyị. Nke a gosiri gị na o nwere ebe ha na-aga. Naanị ihe ga-asụ anyị bụ na anyị nwere onwe anyị pụọ n'atụmatụ ọjọọ a bụ n'obi. Maka m jụọ gị, olee kwena otu isi wee na-akwado maka nke a? N'ihi na ha ji nwayọ na-arịpụta. Ndị be anyị, ọnwụ na-egbu nwa nkịta adịghị ekwe ya nụ isi nsị. Ọkwa isi na ọ gaghị ekwe omume. Ngwa lezienụ ka ndị agbata obi anyị si wee jupụta na be anyị n'ike n'ike. O nweghị okirikiri ebe ị ga-aga ugbu a n'ala be anyị. Ịhapụ ịhụ ndị agbata obi anyị a n'ụdị dị iche iche. Ha nọzu ebe niile, nke mere na ọ dịghịzikwa ebe bụ ebe zoro ezo. Ugbu a ọ dị egwu. Ndị be anyị eleghị anya iso na ndị agbata obi anyị nọ na-echere nche n'ụlọ ha rụrụ, ma ọ bụ na vileji gị, ma ọ bụ na township. Chai, ọ bụ na ị maghị na ihe mmegbu ka ị na-eme? Ndị agbata obi anyị ejighị ụzọ aghụghọ wee na-abata anyị ime, mana echiche anyị erubeghị ya. Ngwa lezianụ otu anyị si bụrụ ndị iberibe. Ndị be anyị jerụsi ụlọ, ha eje kpọbata ndị agbata obi anyị, ndị ire anyị, ndị obi ha jupụtara n'ihe ọjọọ kwamgbe ka ha bịa na-echere ha nche n'ụlọ, na-amaghị na mbosi ọ ga-esu unu nwa bụ ndị izizi ha ga-ebi isi. N'ihi na onye ị debere n'ụlọ gị bụ onye iro gị. O nweghị nchekwa ọbụla ị nwere. Ngwa ka m jụọ gị, mmadụ ole ka ị nụrụ n'akụkọ ma ọ bụghị n'anya ndị agbata obi anyị nwere n'ọrụ? Kama onwe ndị e nwere n'ọrụ, ha banye n'ọchịchị, ha ajụtụsie ndị nke anyị. I wee bụrụ onye iberibe wee na-anabata ndị agbata obi anyị ka ha na-echere gị ụlọ gị nche. Ọnwụ gị dị nso. Shame unto you. Kedu ihe ọ na-echekwa gị? Iche na ndụ gị dị safe? Amaghị ihe. Ụkpa na okpoko gburu, ọ nchiri ya. Na-agakwanụ ntị. Ekwere m unu nkwa na aga m agwa unu ihe ga-eme ka obodo a wee dị mma. Obodo a ga-adị mma n'ezie ma inwere onwe anyị bụ ihe ka mkpa. Na-agakwanụ m ntị. Ndị be anyị, ka anyị kekwanụ nkwụcha. Na asị na nkwụcha abụghịkwa ụjọ. M were na-ajụ ndị ọchịchị ndị be anyị, ọha na eze ndị Igbo, ọ pụtara na onweghị ngalaba unu pụrụ iguzobe maka ezi nchekwa nke ndị be anyị? Ụfọdụ n'ime unu tụkwasịrị ndị nchekwa ahụ na-esogharị unu n'azụ oge niile. Mba, ọ bụghị ụdị ahụ ka m na-ekwu okwu ya. Ọ bụrụ na ndị ọchịchị ndị be anyị ghọtara ụdị nchekwa m na-ekwu okwu ya, ha kwesịrị ijikọ aka ọnụ mee nke a ngwa ngwa, n'ihi na oge adịghịzi. Ọ bụrụ na enwere ụdị nchekwa nke m na-ekwu okwu ya na Anambra steeti, Imo steeti, Abia steeti, Enugu steeti nakwa Ebonyi steeti, ụdị mwakpo a ndị agbata obi anyị wakporo ụmụnne anyị n'ụzọ ụwa anyị n'Enugu steeti, ọ gaghị adị mfe ma ọlị. Ma ana m agwa unu, ndị abụghị ndị na-achị efi dịka a gwara anyị. Ndị a nwere ebumnobi ọjọọ n'ebe anyị nọ. Ekwensu
ha bụọla ha ike. Ndị be anyị agha akara aka adịghị eri nwa ngwụrọ lele. Ihe a na-agwa anyị bụ na ndị na-achịgharị efi unu na-agwa ndị nzuzu. Ngwa ka m jụọ ndị ahụ na-achịgharị efi n'ime ọhịa ha o siri ebe wee bute AK-47? Unu na-agwa ndị iberibe. Ndị be anyị ndị a nwere ebe ha na-aga o, ma ana m ekele Chineke onye mere ka atụmatụ ha niile wee bụrụ ha gbara n'anwụ. Chai, ọ bụ ihe a bụ chenji nwanụ? Ọ dị egwu. Unu abala moto ndị ntọrị. Ụmụnne m, ụfọdụ ihe ndị a na-eme anyị kwesịrị ịma na ihe ndị agbaghị aka. There is no smoke without fire. Ndị a mara aka akụkọ. Kedu ka esi lechaa anya chee ya nnọọ n'echiche chọkwasịa ka eme ya ka ọ bụrụ iwu na a ga-enye ndị agbata obi anyị ndị na-achị efi ala na steeti anyị dịgasị iche iche ebe ha ga-ebi wee na-achị efi. Wee na-ajụ nke a ọ pụtakwara nụ gịnị? Ụmụnne m, ọ bụrụ na ndị be anyị ndị nọ n'oche ọchịchị ekwe nabata atụmatụ ọjọọ a n'eziokwu, ị mara na anyị emeela ihe mmekpu nke na-enweghị mmekwata na ndụ a ọzọ. Ya mere ndị ọchịchị ndị be anyị ihe na-asa n'anya ma gbakwanụ ruutu unu nke ọma. Ịnabata otu onye agbata obi anyị taa n'ụlọ gị, ọ na-eru echi ha karịa mmadụ 10, werezie ya mara mgbe e nyere ha ala ebe obibi nke akpọkwasịrị aha ha. Tupu anyị amara ihe na-eme, ha ghọọ kọmuniti wee lụso anyị ọgụ. Ndị be anyị, mgbochi ọrịa ka kwa ọgwụgwọ ya mma o. Otu ihe nzuzo nke m na-achọ ka m mee ka ndị be anyị mara bụ na ndị agbata obi anyị ndị anyị na-eche na ha amaghị ihe na-ebido n'oge etinye n'ọrụ ihe ọbụla ha na-achọ ime n'ọdịnihu. Ọ masịkwa ya ya bụrụ ihe ga-eme n'afọ 10 na-abịa abịa. Ha na-ebido ugbu a etinye ya n'ọrụ. Ngwa lezie ihe m na-akọwa. 90% nke olulu mmanụ a na-ekwupụta n'obodo a ọ bụ ndị agbata obi anyị nwe ha ncha niile. Mmanụ anyị na-ekwukwanụ bụ mmanụ si na be anyị. Arụ mana a na-agwa ya ndị be anyị ha ewere obere uche ha nwere si na ọ gaghị ekwu omume. Ndị be anyị, ọ bụrụ na anyị ga-eji uche na amamihe anyị ji atụ mgbere ahịa wee so ndị agbata obi anyị, a ga-amatakwa na ọ dịghị atụmatụ ọjọọ ọbụla nke ha nwere n'ebe anyị nọ nke ga-aga aga. Ma otu ihe m maara nke dokwara m anya bụ na otu ụbọchị anyị ga-enwere onwe anyị. Dr. Nnamdi Kalu, anyị kwụ gị n'azụ. Ahụhụ ị na-ata n'ihi ndị gị agaghị abụ n'efu. Anyị na-ekele gị, oke ọdụm nke Biafra. Amaara m nke ọma na ebe ọbụla ọdụm egwu Ojukwu n'ugbu a, obi na-atọ ya ụtọ rinne n'ihi na ọkụ Biafra aka anyụbeghị. Nigeria, Chukwu
Nigeria. Chukwuzi data mmiri ozuzo na Nigeria. Nigeria chọrọ ekele, Nigeria chọrọ deliverance. Chukwuzi data mmiri ozuzo na Nigeria. Nigeria chọrọ ekele, Nigeria chọrọ deliverance. Chukwuzi data mmiri ozuzo na Nigeria. ihe nke a bụ gịnị? Mana ndị be anyị ugboro ole ka ihe ga-eme anyị tupu anyị ewe mara ihe? Ndị chiri ndị ụka ya echikwala m. Echere m na asị na onye ya na ndị mmụọ na-erikọ nri na-eji ogologo ngaji wee na-eri nri. Ọ bụ na anyị anụghị akụkọ ihe mere n'oge gara aga? Otu ndị a bụ ndị agbata obi anyị, ndị anyị chere na anyị na ha akwụ, si wee nwee obi ọjọọ megide anyị, ọbụna wee ruo taa. Ka anyị mụrụ n'anya, ọ dị egwu. Chai, arịrị apịawala m azụ. Legodu ndị anyị na-ata abụ n'obi ka obi sie ha ike, na-atazi abụ anyị n'anya ka anya anyị wee gwọọ. Chineke ekwela ihe ọjọọ, ọ bụrụ ọgwụ ọ gaghị ere. Amaara m na ebe ọbụla Dr. Nnamdi Azikiwe ugbu a, ọ ga na-akwa mmakwara, n'ihi na o nwetara ohere ọma na ọnọdụ ime ka anyị nwere onwe anyị n'oge gara aga, mana o meghị ya. Hey, ihe na-eme anyị ihe a bụ gịnị? Chai, ọ na-ewutekwazi m na ndị be anyị, ndị bụ ndị ọchịchị nke ugbu a, achọghị iji ihe mere oge gara aga wee mụta ihe. Tụfee akwa unu bụ ihe ngharịpụ enye ndị unu na-achị. I am sorry for you. Aka m nọ wee na-ajụ sị, ugboro ole ka ihe ga-eme mmadụ ya wee mara ihe? Ọkwa naanị ofeke onye na-amaghị bekere nkụ ụkwa. Onye nzuzu ka a gwara n'ụlọ ya na-agba ọkụ, ya nọrọ na-achụgharị oke. Onye ọchịchị, ndị a na-achị achị, iso na ndị a na-agwa n'ụlọ ya na-agba ọkụ, ya na-achụ oke. Oke chụgharịba oke, agbacha ọsọ agụọ maịl. Ọ bụkwa otu nkata ọjọọ ahụ ka ndị agbata obi anyị na ndị ọcha kpara wee megide nna anyị bụ Dr. Nnamdi Azikiwe, nke mere na ihe ọ nọrọ n'oche ọchịchị dịka onye isi ala bụ naanị izu ụka abụọ na mkpụrụ ụbọchị na-abụọ, 2 weeks and 2 days. Ọ dịkwa gị egwu? Nke a ga-egosi gị na o teela aka ndị a buru anyị ihe ọjọọ n'obi ma anyị amaghị. Ebe anyị mataziri ugbu a, kedu na ihe anyị ga-eme? Born to rule mentality. Kemgbe ọchịchị obodo a si n'aka Nnamdi Azikiwe wee pụọ wee banye n'aka ndị agbata obi anyị, ihe ọchịchị obodo a nọrọ n'aka ha bụ 15 zuru ezu, 50 years, tupu ya wee rute nna anyị bụ Goodluck Jonathan. Oru nke anyị agafela nke ụmụ Israel n'ala Ijipt. Chineke kwere ihe ọjọọ. Arụ onye ahụ gburu ka a gbara, ka anyị kpọọ ihe ọjọọ ihe ọjọọ. Hey, ndị be anyị, naanị onye nzuzu ka ụlọ ya na-agba ọkụ, ya nọrọ na-achụ oke. Ka m jụkwa ọzọ, ugboro ole ka ihe ga-eme anyị ka anyị wee mụta ihe? Anyị na-eme nke a
ma na-emekwa nke ọzọ. Ọ bụ naanị n'ọnụ ka anyị mechara ihe ndị a niile, gịnị wee mezie? Ejighị ihe kpọrọ ihe na ejighị otu obi eme ihe. Ọ kọrọ ndị be anyị. Onye ọbụla maara ihe ibe ya maara. Nke a bụ naanị nsogbu anyị nwere, nke na-enweghị ọgwụgwọ. Ka Okeke gachara amị, mgba ole ezi buutu ya. Anyị kwesịrị iche echiche, cheba ya nke ọma, n'ihi na ndị anyị kpọrọ ndị iberibe, ndị na-amaghị ihe, n'eziokwu ha kasịkwa anyị mara ihe nke ọma. Ụmụnne m, ọ bụghị ichichapụ anya bụ ịhụ ụzọ. Ọ bụrụ na anyị ghọtara ụdị atụmatụ ọjọọ nke ndị agbata obi anyị nwere megide anyị, o nweghị ụdị amụma ọbụla e buru megide ọchịchị gara aga ka ị ga-aṅa ntị. N'ezie, amụma ahụ esiteghị na Chineke. Ugbu a, ọ bụ gịnị na-emezi? Ị na-eche na ọ bụ sọsọ ndị be anyị maara otu esi ebu amụma? Mba, ndị agbata obi anyị nwekwara ndị amụma nke ha, mana ihe anyị na-apụ iche. Anyị kwesịrị ka emere ebere. Ihe na-eme anyị si anyị n'aka. Ya mere, mmadụ ọbụla ekwesịghị inwe mkpesa ọbụla, n'ihi na ọ bụ ihe anyị chọrọ ka anyị na-ahụ. Ọkwa mgbanwe, change. Leenụ mgbanwe, lee ha. Chai, ọgwụ na-ahụla ọnọdụ mgbanwe tinyere anyị n'ụbọchị taa. Onye ukwu mgbanwe, onye nta mgbanwe. N'ezie, ọ bụrụ na anyị maara ihe nke ọma, ekwesịghị iji okwu a bụ change wee ghọrịa anyị ụdị ghọrịa a ghọrịrị anyị taa, n'agbanyeghị onye o si n'ọnụ ya wee pụọ. Ugbu a, lee anyị, lee change. Ọ bụ gịnị na-emezi ugbu a? Nke a ka bụkwa mmalite. O nwebeghị ihe anyị fụrụ, n'ihi na amara na o nweghị ezi ihe ga-esi n'aka ndị agbata obi anyị wee bịa, na-abụghị sọsọ otu ha ga-esi megide anyị. Chai, ihe emebiwo. Ọkwa mgbanwe, leenụ ya. Akpa rice 18,000. Ọkwa mgbanwe. Lezie fuel ka ọ nọ na 145 naira. Ọkwa mgbanwe. Kerosene 150 naira. Ha ncha ka bụkwa mgbanwe. Otu penti garị 600 naira. Otu penti beans 950 naira. Ha ncha ka bụkwa mgbanwe. Ụmụnne m, mgbere na-ajụ onye bụzi bad luck ugbu a. Olee kwanụ nke m ga-akụ wee hapụ ibe ya? Ihe niile emebisigo. Ihe niile were ya, ego wee kọọ. Ọ bụ ụzọkwu dọla ka a na-ekwu okwu ya. Nke ahụ bụ akụkọ mgbe ochie. Nsogbu dị. Ọkwa change ka anyị na-achọ. Ngwa, leenụ change. Ndị be anyị, ihe ndị agbata obi anyị na-eme doro ha anya nke ọma. Olezi ihe anyị na-eme n'ihi ya? Akwụkwọ nọ n'akịrịka. Ngwa, lezie n'anya ụzọ niile na ebe niile ndị be anyị si ebubata ahịa n'obodo ka emechisiri. Ewere napụ ọtụtụ mmadụ akwụkwọ ikike a ji ebubata ngwa ahịa n'obodo a. Ọkwa n'otu chenji ahụ anyị na-ekwu okwu ya, n'ihi na ha maara na azụmazụ na eremere bụ ebe ndụ anyị dị. Ana m ekelekwa Chineke bi n'igwe. Ọ na-emetụ onye ukwu, ọ na-emetụ onye nta. Ọkwa n'ime mgbanwe a ka eji wee chụtụsịa ndị be anyị, ndị nọ n'ọkwa dị elu, wee mekwazie ka ndị be anyị, ndị ha nabatara n'ọchịchị ha, bụrụ naanị ndị folofolo, ndị eji mezuo ọnụọgụ. Mgbanwe ọ dị egwu. Ndị be anyị, o ruola na mgbe anyị ga-amụ anya dịka azụ, n'ihi na amaara m na oke adịghị eri
onye mụ anya. Dr. Goodluck Jonathan, ya dịkwara gị na mma. Chukwu ga-agọzi gị n'ezinụlọ gị, ogologo ndụ na arụ ike ka m na-arịọ Chukwu n'elu isi gị. Ọ bịara ga-egbu gị ya egbu onwe ya. Ana m etu gị ọzọ wara ọna nke izizi anyị na-eme isi gị. Ihe na-emebi n'ike mana ọ na-ewute m karịsịa ebe ndị ọchịchị anyị nọ. A na-ekwu onyụọ ntị ha mmanụ ka ihe a na-ekwu agbasaghị ha, naanị n'ihi na ezinụlọ ha na ụmụntakịrị ha anọghịzi n'obodo a. Ihe sikarịa ike ha banye aeroplane fepụ jekwuru ezinụlọ ha. Ndị ọchịchị unu bụ nkịta na-adị ha nyawara ya n'olu. Ụmụ ogbenye ahụ siela anya. Chineke gbata ọsọ. Chetakwanụ na agwara m unu na amaara m ihe a ga-eme ka obodo a wee dị mma. Ma mara nke a, obodo na-adị mma, obodo na-adị njọ, anyị chọrọ nnwere onwe anyị. Nye m ntị gị. Ọ bụ maka ya ka m ji ekwu maka former president Goodluck Jonathan, ezigbo onye ndu. N'ihi na amaara na ọ bụrụ na ọ bụ ụdị ndị ahụ dị n'obi gị ugbu a, ndị ọchịchị ọjọọ, ọ kara ikotere anyị nsogbu wee ruo taa. Mana ọ sị na ya ga-eji maka ndọrọ ndọrọ ọchịchị wee kwafuo ọbara ndị ọ na-achị. Ọ bụ ihe a ka eji ama ezigbo onye ndu. Goodluck Jonathan, we celebrate you. Ndị be anyị agwọ nọkwanụ n'akịrịka, ndị na-achị achị n'ala be anyị. Ka m jụọ, unu na-achịkwa inu na-adịghị ahụ ụzọ? Ya mana unu ekwukwala n'ihi ego wee mee ihe ga-emegide ụmụnne unu, ndị sokwu unu n'azụ, ndị na-ekpekwara unu ekpere ma binyekwara unu aka n'akwụkwọ. Ụfọdụ ndị dị otu a bụ ndị anwụ chara, ndị ji ụkwụ ha wee jee ebe dị anya naanị ka ha wee tụnyere gị vootu.
atụcha gị wee banye wee mewezie ka o si masị gị. Chukwu abịa ma na-elekwa gị, mana ka mgbara gị ama Chineke jikwa ụdị akparamagwa nke gị nwa bụ onye ọchịchị na-akpaso ndị na-achị wee na-ezitere mmadụ ọrịa na-enweghị ọgwụgwọ. Isi na ọba asị jee jụọ Fero, ọ ga-akọwara gị ya nke ọma. Ndị ọchịchị be anyị, biko nụ mụrụ n'anya dịka azụ nọ na mmiri, n'ihi na ihe eji kwuru unu n'azụ wee binyere unu aka bụkwa unu wee bụrụ ezi ndị nnọchite anya dịka oge dị ugbu a. Ndị ọchịchị akpọrọ m unu ugboro ole ebe nwata na-ebekwa n'akwa na-atụ aka ya. Ọ bụrụ na nne ya nọghị n'ebe ahụ, nna ya ga-anọ ya. Ọ na-ewute m nke ukwuu ahụhụ ndị mmadụ tara mgbe a na-ebinye aka. Ahụrụ m ụmụ nwoke, ahụrụ m ụmụ nwanyị, ahụrụ m ụmụ okorobịa, ahụkwara m ụmụ agbọghọbịa, wee hụ ndị agadi nwaanyị ndị ji mkpọ n'aka ebe ha nọ n'etiti anwụ. Ndị nwere ọrụ ma ndị na-enweghị ọrụ, ebe ha na-ebinyere unu aka n'akwụkwọ. Emechaa n'ikpeazụ unu wee bụrụ ihe ngharịpụ. Hey! Onye ukwu kwue unu agaghị anụ, onye nta kwue unu agaghị anụ, ndị ụkọchukwu kwue unu agaghị anụ. Ugbu a Okoro the mad prophet na-ekwu, unu ga-anụrịrị nke m. Ihe a bụ gịnị? Emerụ n'ọgwụ. Ịma nke kacha ewe m iwe bụ na ụfọdụ n'ime ndị ọchịchị anyị na-ekwu maka ha eforula ntụtụta si na ha agaghị adị ndụ, were ego obodo ha na-anata wee rụọrọ ha ọrụ. Ha na-anata, ha na-ebuba, ha na-anata, ha na-ebuba. Ụmụ ogbenye a na-anwụ n'agụụ. Ndị ọchịchị anyị ọtọ niile efegharị n'elu, ha ferega iru, ha eferega azụ. Mana ka m gwa gị, ifere gbago gị ifere gbatue, elu abụ ibe gị. Ifegharịcha ị ga-ada. Ụmụnne m, ihe butere ụdị akparamagwa ọjọọ a nke ndị ọchịchị anyị na-akpaso anyị, ọ bụ n'ihi ụmụntakịrị ha anọghị n'obodo a. O nwezi ihe na-eme n'obodo a na-agbasa ha, ha achọghị ịma. Ngwa lezie ebe m nọ taa, ha amaghị na anyị maara ihe na-emenụ. Lele nekwa ha. Chetakwanụ na agwara m unu na amamihe a ga-eme ka obodo a wee dị mma, mana inwere onwe anyị bụ ihe kasị mkpa. O nweghị ihe mere n'elu ụwa ga-emeta mmadụ mma. Ọ dịghị ihe mere n'elu ụwa ga-emeta mmadụ mma. Ndị na-achị anyị hụ ọcha, ahụ ọcha ha acha. Ndị a na-achị hụ ojii, ahụ ojii ha eji ya. Ihe ka dị mma, anyị amaghị ihe Chukwu na-eme. Ụfọdụ sikwa na
ekwere m unu nkwa na aga m agwa unu ihe a ga-eme ka obodo anyị wee dị mma dịka obodo ndị ọzọ. Ma echefukwana na inwere onwe anyị bụ agụụ obi anyị, ma bụrụkwa ihe kasị mkpa. Na-egekwanụ m ntị, e nwere ọtụtụ ihe a ga-eme ka obodo a wee dị mma ọzọ, mana aga m agwa unu ole na ole n'ime ha ka a ga-eme ka obodo a wee dị mma ọzọ. N'ime ka obodo anyị wee dị mma dịka obodo ndị ọzọ, ọnọdụ agụmakwụkwọ nke obodo anyị ga-abụrịrị ihe ahazigharịrị nke ọma. A ga-amalite ime nke a site n'ebe ndị ọchịchị anyị nọ. Ha ga-aga kpọghachitesia ụmụntakịrị ha ndị ha zigara ala bekee ịgụ akwụkwọ, n'ihi na ọ bụrụ na ụmụntakịrị ha nọ n'obodo anyị wee na-agụ akwụkwọ, ha ga-agbalịsi ike ịhụ na obodo a dị mma, ma mekwa ka agụmakwụkwọ nke obodo a dị otu o kwesịrị ịdị, ma bụrụkwa ọkaibe na ụdị ahụ eji amatụ na mba ndị ọzọ. Ma ọ bụrụ na ha ajụ ime nke a pụtara na agụmakwụkwọ obodo anyị ga-abụ ihe eji aka ọnụ n'obodo ndị ọzọ. Ọ bụ ajọ ọnọdụ a nke ndị na-achị obodo a debere agụmakwụkwọ obodo anyị mere ọ bụrụ na ịgụcha akwụkwọ na mahadum nke obodo anyị wee jee mba ofesi na ị na-achọ ọrụ, ụdị ọrụ a ga-enye gị dịka onye gụrụ akwụkwọ na mahadum nke obodo a bụ naanị ịkọt flawa, ma ọ bụ na e were gị n'ọrụ ịwachi otu agadi nwaanyị na-anwanwụ pampas. Nke a pụtara na o nweghị ihe eji asambodo mahadum nke obodo anyị eme na mba ofesi. Ọ bụ ya mekwara ndị ọchịchị ji akpọpụsị ụmụntakịrị ha n'obodo oyibo ka ha jee gụọ akwụkwọ. Wee na-ajụ, ọ bụ gịnị ka ọ ga-ewe ndị ọchịchị obodo anyị idozigharị ụlọ akwụkwọ anyị ma mee ka ọrụ dị n'obodo a maka ndị na-enweghị ọrụ? Ọ bụ ego e ga-ejiwe nri ya adịghị? Mba, ọ dị kama ọ bụ arụrụ ala na obi ọjọọ na fọmfoju ekpa nke jiri oche ọchịchị obodo a. Onye bute ya ebupụ ala bekee wee na-edebere ụmụ ya. Wicked generation. Chai, ọ jọgburu onwe ya. A ga-amụ ihe mere ihe a. Ọzọ dịka ibe ya wee bụrụ, ọ bụrụ na ndị na-achị obodo anyị ewee kwe kpọghachitesia ụmụntakịrị ha n'obodo a ka ha bịa gụọ akwụkwọ, nke a ga-akpalikwa ha ịrụpụta ụlọ mmepụta ngwaahịa dị iche iche nke ga-eme mgbe ọbụla nwa ha ji gụsị akwụkwọ ha wee nwee ike inweta ọrụ. Ọbịa bụ n'obodo na-adị mma. Nke abụọ, ndị ọchịchị ala anyị ga-ewepụ aka ha n'ime ihe ọjọọ, n'ihi na ọ bụ ha na-akụziri ụmụ okorobịa anyị ụzọ esi eme ihe ọjọọ. Emesịa, ọ sị na ha na-fight corruption. Naanị mgbe ndị ọchịchị anyị na-ewu ụmụ okorobịa n'ọrụ bụ mgbe ha mewere ndọrọndọrọ ọchịchị. Ha kpọrọ ụmụ okorobịa ndị akpụ obi bunyecha ha egbe maka ime nke a ma ọ bụ nke ọzọ. Ọ na-agbakwasị m anya mmiri mgbe ha banyechaziri n'oche ọchịchị, ha wee bonuo chefuo ụmụ okorobịa ndị a ndị ji ndụ ha wee chụọ àjà ime arụ dị iche iche n'ihi ha. Mgbe ọ dịzi otu a, ụmụ okorobịa ndị a ewee fọrọ ntutu taa, bidozie n'ụzọ dị otu a bụrụ ndị oshi na ndị ntọrị. Ọbịa bụ emesịa, ị na-anụ na a tọrọ mmadụ ebe a tọrọ mmadụ ebe a, ị gaghị ama na ọ bụ ndị ọchịchị anyị tinyere ụmụ okorobịa ndị a n'ọnọdụ ọjọọ a. Chai, emesịa ha ọsụbasa oyibo, we are fighting for corruption. Gị nwa okorobịa onye eji eje ụdị ozi dị otu a, igbu mmadụ, ime mpụ nke nwoke a na-aghọrị. Gwalezianụ ebe ụmụntakịrị nke ha na ebe dị iche iche abara onwe ha uru, nke nwa wee bụrụ onye iberibe a na-ala ndụ gị n'iyi. Amaghị m iso n'onye dị otu a.
yọọ Chineke o meghere gị ụzọ, nye gị ezi ọnụ dị mma, n'ihi na akụ nke mmebi iwu adịghị aba n'ihe. Onye ọbụla ga-akwụ ụgwọ ka ime ihe ọjọọ, gbara onye ahụ ọsọ. Onye ahụ abụghị ezigbo mmadụ, ọ na-ezighị ụzọ ọnwụ. Onye ahụ na-agaghị enyere gị aka bụ naanị mmanya ka ọ ga-egonye gị ga-aṅụọ, gbara ya ọsọ, ọ bụghị ezi enyi. Ndị be anyị, ọ bụrụ na ndị na-achị ala anyị ewepụ aka n'ihe ọjọọ na mpụ na arụrụ ala, obodo a ga-adị mma. Ihe nke atọ ọ ga-abụ ọ bụrụ na eme obodo a ewee dị mma ọzọ bụ ndị niile chigoro ọchịchị n'obodo a, malite n'isi wee ruo n'ọdụ, malite n'ebe dị elu wee ruo n'ebe dị ala, malite n'afọ 1960 wee ruo ugbu a, ndị ka dị ndụ n'ime ha. Ọ ga-amasị m ka ha wepụ aka n'ihe dị n'ọchịchị obodo a, ka ewepụta ndị ọhụrụ, ndị aka ha na-emetụbeghị ọbara, n'ihi na ọbara ndị mmadụ ka a kwafuru n'obodo a ka nọ na-eti mkpu. Naanị ihe a ka ọ ga-abụ eme obodo a wee dị mma ọzọ. Ndị Ghana mekwara ihe karịrị nke a, obodo ha wee dị mma. Anyị chọrọ virgin gọọmenti. Ma ọ bụrụ na ndị ọchịchị anyị ajụ ime nke a, si kewaa obodo a, ndị ọbụla laa na be ha. Onye nwere ntị ya nụrụ ihe Okoro the mad prophet na-ekwu. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Naịjirịa chọrọ ekele, Naịjirịa chọrọ deliverance. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Naịjirịa chọrọ ekele, Naịjirịa chọrọ deliverance. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Obodo a ọ ga-adị mma ọzọ. Aga m akwụ na ihe a ga-eme ka ọ wee dị mma. Naanị nsogbu m ga-enwe bụ olee ndị ga-enyere m aka ime ka obodo a wee dị mma ọzọ. Obodo ga-adị mma maka m jụọ, ọ bụ mgbe atụrụ pụrụ mpi. Ndị be anyị, malite n'afọ 1914 wee ruo na Nọvemba n'afọ 1960, ụdị asụsụ abụ obodo ga-adị mma, obodo ga-adị mma. Ọ dịkwa n'oge ahụ, n'ihi na ọchịchị ka nọ n'aka ndị ọcha. Isi na ọba asị, jee jụọ papa mụtara papa gị. Obodo ga-adị mma malitere naanị mgbe ọchịchị banyere n'aka ndị agbata obi anyị, ndị ọjọọ. Ọ bụ kemgbe anyị banyechara n'ọnọdụ obodo ga-adị mma, obodo ga-adị mma n'afọ 1960 ka ihe niile dawaziri, obodo ga-adị mma wee ruo taa. Nsogbu dị. Ụmụnne m, ma obodo ga-adị mma ma obodo agaghị adị mma, ihe m chọrọ igwu unu bụ nke m bụ nke m, nke anyị bụ nke anyị. Ya mere anyị chọrọ nnwere onwe. Ma achọrọ m ịgwa gị, ọ bụrụ na o mee n'izu, ya eme n'ọnwa. Ma naanị ndụmọdụ na aka m na-adọ gị na ntị gị onye na-ege m ntị bụ anwakwana anwa soro na ndị na-ekwu na nnwere onwe anyị agaghị enwe isi.
n'ihi na o nweghị mgbe ị ga-eji ọnọdụ anyị nọ taa n'obodo a wee tụnyere mgbe anyị ga-enwere onwe anyị. Ya mere tinye onwe gị n'ekpere, n'ihi na ọ ga-emecha mee otu ụbọchị. Ọ bụ ihe anya mmiri ma bụrụ ihe na-ewute m karịsịa, wee nye ọtụtụ n'ime anyị ndị na-ejighị ntị anụ ihe gbasara nnwere onwe anyị, wee na-ajụ sị ndị dị otu a ebe ka ha kwụ akwụ. Tụfie akwa ihe unu na-eme m, maka ha na-abụ ndị kwuru okwu ọjọọ megide nnwere onwe anyị, ma ọ bụ rie aka azụ mee anyị nsabo. Unu ga-ata ahụhụ ya, n'ihi na ihe onye emetara ka na-arụ ọrụ. Maka na anyị si otu a wee gba nkịtị, mmiri eri anyị. Anyị jikwazi ntị anyị wee nụ, were anya anyị hụkwazi ya ihe ndị agbata obi anyị mere ụmụnne anyị n'ụzọ ụwa anyị nke dị n'Enugu steeti nakwa Mkpọ nke dị n'Anambra steeti. Ụmụnne m wee na-ajụ ebumnobi ndị agbata obi anyị, ọ bụ na anyị ga-agbapụrụ ha n'ala a? Mbanụ, ọ gaghị ekwe omume. Ọ dị egwu. Ụdị mmiri ozuzo m na-ekwubu dị ahụ pụrụ ụmụ Ijipt mgbe ha na-achụ ụmụ Izrel ka ha gbue. Mmiri ozuzo abata, ọ ga-egbochi ihe rụrụ arụ, maka na ihe rụrụ arụ dị n'obodo a bụkwa ihe dị egwu. Nwa agbọghọbịa chọta ọrụ, edispechinie ya. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe ọjọọ. Nwa okorobịa chọba ọrụ, emewe ya come today, come tomorrow. Ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ, o sokwa n'ihe ọjọọ. Ndị na-achị anyị bute ego ha ga-eji lụrụ anyị ọrụ, abụrụ ya wee gbalaga. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ. Ịkwafu ọbara ebe niile, esemokwu nke dị na nzukọta. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ. Mpụ na arụrụ ala niile ka juru otu ọchịchị. Ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ, ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ. Tribalism, autonomous mentality. Ọ bụ na ọ bụghị ihe jọrọ njọ, ọ bụ na ọ bụghị ihe rụrụ arụ. Chukwu zitanụ mmiri ozuzo gị, zita mmiri ozuzo gị ka o kpochakwa ihe rụrụ arụ. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo. nsogbu dị. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zitanụ mmiri ozuzo na Naịjirịa. Chukwu zidata mmiri ozuzo na Naịjirịa. Naịjirịa chọrọ ekele, Naịjirịa chọrọ
nsogbu dị akwa m akụwi na mmiri. Ọ bụ gịnị ndị be anyị, ọ bụ gịnị nọ? Legodu obodo ọma nke Chineke kechara nnọọ wee hazichaa ya nnọọ nke ọma wee chọọ ya mma, ka ndị na-achị ala anyị jidere wee kpụọ ya n'ala wee gwọọ ya na mmanụ ncha nkọta. Hey! Arịrị etoola m afọ. Ihe nke a ọ bụ ọgwụ? Ọ bụrụ ọgwụ ọ gaghị ere. Ị hụkwara kemgbe Adam na Ifu na-agba ọtọ ka a gwawara anyị na obodo ga-adị mma, obodo ga-adị mma, obodo ga-adị mma. Chai! Mgbe na-ajụ sị obodo ga-adị mma, obodo ga-adị mma, olee mgbe ọ ga-eme? Obodo a ọ ka ga-adịzikwa mma ọzọ? Enwere m